usoro Omeiwu bụ nke a ga-ebinye aka ka ọ banyeze na akwụkwọ iwu iguzobe otu Anambra State Commissioners Manifest Scheme abụrụkwa nke gafere ngụpụta nke ugboro atọ ya ma bụrụkwazị nke kwadoro site n'aka ụlọ nzukọ omebe iwu nke steeti a. Ya bụ usoro Omeiwu nke a kwadoro site n'aka onye nke na-anọchite anya ọgbanta nkwado ihe ala Constituency 1 ma bụrụkwazị onye ji ọnọdụ ọkwa Chief Whip nke ya bụ ọgbakọ ụlọ Barrister Jude Ngobili mgbe nwere ebumnobi ịkwalite njem nakwazi nyezi nkọwa yana nchekwa n'ụzọ pụrụ iche dịka nke a bụzi nnọọ nke ga-enyekwazi aka wee hụ na usoro nchekwa dịgasị iche iche bụ nke a gbasoro iji wee hụ na enwere nchekwa zuru oke na mmemme ọbụla metụtara njem n'ime steeti a. Emmanuel Chigbata onye nta aka anyị ga-ewetara gị akụkọ. Elebara anya na ya bụ amụma iwu site n'aka ndị kọmitii nakwa n'aka mmadụ niile dịka ọkaiwu Ngobili si kọwaa. Ọ bụrụ na gọvanọ Soludo ebinye aka na ya bụ iwu, ọ ga-eme ka ewepụta ụlọ ọrụ ga na-ahụ maka ndị na-eme njem na steeti a ma belata ihe mberede okporo ụzọ. O kwuru na ya bụ amụma iwu ga-eme ka ime njem n'okporo ụzọ dị larịị ma wetakwara gọọmenti nnukwu ego. Kwupụta okwu ụlọ omeiwu steeti a, Right Honorable Somtochukwu Udeze kenere ndị wepụtara ya bụ amụma iwu ma kwuo na a ga-etinye ya n'ọrụ n'ọnwa Juun gbaa mkpụrụ ụbọchị 17 n'afọ 2025.